atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ gerenụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa bụ Wenesde abalị 15 nke ọnwa iri afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Nkwọ na Mbọ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi anyị bịara n'ọlecha anya wee si oke ka anyị malite kwawa okpu. N'ụtụtụ taa onwe ka isi tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na gọvanọ Ụzọdịmma ekwela nkwa iweta nchịkọtara ọchịchị na steeti Imo. Ị ga-anụrụkwa na Soludo emeela ka o doo ọhaneze anya na onye ọbụla dara iwu okporo ụzọ na steeti ahụ ga-akpọ $10,000 bụ 10,000 naira. Ị ga-anụrụkwa na onye isi ala Tinubu eruola uju ọnwụ onye bụbu onye minista na-ahụ maka ihe na-eme na mba ndị ọzọ. Ngwanụ tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka inwe ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ anyị n'ụtụtụ taa. Ndị ga-anụ olu ha bụ mụnwa na onwe m Uchenna Clever Ọnụọha nakwa nwada Nwokọcha Clara. Gọvanọ steeti Imo bụ Hope Ụzọdịmma apụtala kwuo na n'okpuru ọchịchị ya ndị steeti Imo ga-emecha nwewa ezi nchekwatara ọchịchị ha ga-eji eme ọnụ. Ya bụ gọvanọ Ụzọdịmma nyere mmasị obi ike a dịka ọ na-agwa ndị ndu otu pati APC na steeti Imo okwu kpọmkwem n'ụlọ ọgbakọ ezumezu Emmanuel Iwu Anyanwụ International Conference Center dị n'Owerri. Ọ gara n'ihu kwuo na ọ dị uchu n'ọrụ ya ichekwa steeti Imo n'aka ndị ọkpa egbe bandit nakwa n'aka ndị na-akpa agba omekome dịgasị iche iche bụ nke o kwuru kparala mmepe steeti Imo aka ọjọọ. Ụzọdịmma gakwara n'ihu gbakwunye na ọchịchị ya bụ ọchịchị aka mkpọmọtọ na ka ọ dịkwanụ na o nweghị peni afọ ma ọ bụ tọrọ ndị steeti Imo na-efu efu na ọchịchị ya. Otu kọmishọn na-ahụ maka ntụliaka elu n'ala anyị bụ INEC apụtala ma kwughakwa ya ọzọ bụ nnọọ ịdị uchu ha ịkwalite ọchịchị onye kwuo uche ya n'ala anyị bụ Naịjirịa site nnọọ n'ime ntụliaka elu n'ụzọ doro ewu na ọkụkọ anya. Ọ bụ nnọọ onye na-arụgodo ọrụ dịka onye isi oche INEC n'ala anyị bụ Oriakụ Mee Agbamuche Mbụ bụ ya masịrị ndị Naịjirịa obi ike a n'ụbọchị Tuzdee ụnyaahụ dịka ya na ndị INEC na ndị ndu otu dịgasị iche iche enwere n'ala anyị na-enwe ọgbakọ n'isi ụlọ ọrụ INEC dị na Abuja. Ya bụ mmasị obi ike a nwaanyị abụ Mee Agbamuche Mbụ na-abịa dịka ọtụtụ ndị Naịjirịa nọ nnọọ na-akpọ oku ka atụtụgharịa ọchịchị onye kwuo uche ya n'ala anyị bụ Naịjirịa iji hụ na enwere ezi ọchịchị n'ala anyị. Dịka ọ na-agwa ndị nta akụkọ okwu, ya bụ Oriakụ Mee Agbamuche Mbụ kelere onye bụbu onye isi oche INEC n'ala anyị bụ Ọkammụta Mahmood Yakubu maka mbọ ọ gbara n'oge ọ bụ onye isi oche INEC n'ala anyị. Okele ebe ọ gara n'ihu ma kwuo na nwa amadi abụọ Mahmood Yakubu tiri nnọọ ịgba pụrụ iche iji hụ na ọchịchị onye kwuo uche ya n'ala anyị bụ Naịjirịa gara n'ihu. Gọvanọ steeti Anambra bụ Chukwuma Soludo apụtala kwuo na malite n'ụbọchị Mọnde gara aga bụ abalị 13 nke ọnwa Ọktoba anyị nọ n'ime ya na onye ọbụla nwara anwa daa iwu okporo ụzọ na steeti ahụ ga-akpọ $10,000 bụ 10,000 naira. Onye odeakwụkwọ nye gọvanọ Soludo bụ Christian Aburime kwuru na ọ bụ n'otu ọgbakọ ọwihiri odo n'ama egwuregwu Chuba Ikpeazụ stadium dị n'Ọnịcha ka ya bụ gọvanọ steeti Anambra bụ Chukwuma Soludo nọnye iwu a. Aburime kọwara na gọvanọ Soludo nọkwa na ya bụ ọgbakọ kwe nkwa na ụlọ ọrụ na-ahụ maka okporo ụzọ na steeti Anambra bụ Anambra Road Traffic Management Agency ga-agba mbọ ka ike kwere ha ịhụ na arụrụ ebe a na-anọ akwụsị ma na-abanye ụgbọala bụ bus stops kpọrọ aha gbaa gburugburu steeti ahụ. Gọvanọ steeti Enugu bụ Peter Mba agbahapụla otu pati PDP ma sonyere otu pati APC. Ya bụ gọvanọ Peter Mba mere ka ọhaneze mara maka nke a n'ụbọchị ụnyaahụ bụ Tuzdee.
Mba kwuru na ihe mere o ji gbahapụ otu pati PDP ma sonyere otu pati APC bụ iji tụtegharịa steeti Enugu. Tupu ya bụ gọvanọ Mba esonyere otu pati APC, ndị otu kabinet ya niile nọrọ n'ụbọchị Mọnde gara aga mee ka ọhaneze mara na ha esonyere na otu pati APC. Ngafere a gọvanọ Peter Mba gafere n'otu pati APC emeela ka steeti Enugu bụrụzie steeti otu pati APC, bụkwanụ steeti amabu ama dịka steeti PDP kemgbe afọ 1999. Gọvanọ steeti Enugu bụ Peter Mba apụtakwala ma kwuo ya ọzọ. Gọvanọ steeti Enugu bụ Peter Mba apụtala ma kwuo na ọ naghị ahụta onyeisiala Bola Tinubu naanị dịka onye ndu obodo anyị bụ Naịjirịa, na kama ọ na-ahụtakwa ya dịka onye ha abụọ ga-agbakọta aka ọnụ ma tie ịgba n'ọrụ. Ya bụ gọvanọ steeti Enugu bụ Peter Mba kwuru nke a dịka ọ gbahapụchara otu pati PDP ma sonyere otu pati APC n'ụbọchị Tuzdee ụnyaahụ. Dịka ọ na-agwa ndị nta akụkọ okwu na Enugu, ya bụ gọvanọ steeti Enugu bụ Peter Mba kwuru na ngafere ọ gafere n'otu pati APC ga-eme ka enwee mmepe obodo dara ụda gbaa gburugburu steeti Enugu. Ọ rịọrọ ndị steeti Enugu ka ha jiri nnọọ amamihe ghọta ihe o mere ma gakwa n'ihu na-akwado ya dịka o sonyere otu pati APC. Ọchịchị etiti apụtakwala kpughe anya ọzọ bụ mkpebi ha iji ụkpụrụ akpọrọ arị ọrụ agaghị akpọ ụgbọ no work no pay policy jisoo ndị nkụzi mahadum ala anyị, n'ihi mfanye aka n'ọkwa ịdọ aka na ntị otu jikọtara ndị nkụzi mahadum ala anyị bụ ASUU gara n'ụbọchị Mọnde gara aga. Ọchịchị etiti nyekwara ndị isi ụlọ akwụkwọ vice chancellors na mahadum ọchịchị etiti nwe gbaa gburugburu ala anyị iwu kpụ ọkụ n'ọnụ ka ha hụ na ndị nkụzi mahadum a rubere isi na ya bụ ụkpụrụ akpọrọ no work no pay policy. Ọchịchị etiti site n'akpụkpọ ozi onye minista na-ahụ maka agụmakwụkwọ n'ala anyị bụ Tunji Alawusa binyere aka na ya gbarụrụ ihu gbasara mkpebi ya bụ otu jikọtara ndị nkụzi mahadum ala anyị bụ ASUU nwere ịga mfanye aka n'ọkpọ na-agbanyeghị mbọ ha nwa bụ ọchịchị etiti gbara idozi esemokwu dị n'etiti ha abụọ. Ọchịchị etiti kwuru ya hoo ha na a na-agba ya ụzọ were mgba na ọ gaghị echi, na n'ihi ya ha agaghị eji anya ọma ele ihe ọbụla ga-akọwasa agụmakwụkwọ n'ala anyị abụ Naịjirịa. Onyeisiala Bola Tinubu agbarụọla ihu ya n'ihi ọnwụ onye bụbu onye minista na-ahụ maka ihe na-eme na mba ndị ọzọ bụ ambasadọ Joy Uche Angela Ugwu bụ onye nwụrụ dịka ọ gbachara afọ 79. Ọ bụ nnọọ onye ntụziaka pụrụ iche nye onyeisiala Bola Tinubu na mgbasa ozi bụ Bayo Onanuga bụ ya mere ka ọhaneze wee mara maka nke a site nnọọ n'akwụkwọ ozi o wepụtara. Na ya bụ akwụkwọ ozi Bayo Onanuga wepụtara, Onyeisiala Bola Tinubu kọwara nwaanyị abụ ambasadọ Joy Uche Angela Ugwu nwụrụ anwụ dịka onye tiri ịgba n'ọrụ ya n'ihi mgbasi ike ọ gbasiri. Ya bụ ambasadọ Ugwu a na-ekwu okwu ya enweela mgbe ọ nọchisiri anya ala anyị bụ Naịjirịa n'otu United Nations malite nnọọ na ọnwa Mee afọ 2008 ruo n'ọnwa Mee afọ 2017. Ka ọ dị, onyeisiala Bola Tinubu ezigarala ezinụlọ ya ozi iti aka n'obi ma kpee ekpere ka Chineke nabata mkpụrụ obi ya. Anyị gbamụrụ nze ma ma ọzọ ozochala ma gbachaa asị ebe ọkụ nyụrụ sị wụsọ ọwa maka na melu ma ala ka ọrụ ikpe ka ọrụ ibe ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa, mana tupu anyị achịkọba ya gaghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma n'ụtụtụ a, ị ga-anọrọ mgbe anyị wetara gị akụkọ kwuru na gọvanọ Ụzọdịmma ekweela nkwa iweta nchekwa tara ọchịchị na steeti Imo. Anyị mekwara ka ị nọrọ na Soludo emeela ka o doo ọhaneze anya na onye ọbụla dara iwu okporo ụzọ na steeti ahụ na steeti Anambra ga-akwụ $10,000 bụ 10,000 naira. Anyị mekwara ka ị nọrọ na onye isi ala Tinubu eruola uju ọnwụ onye bụbu onye minista na-ahụ maka ihe na-eme na mba ndị ọzọ. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Nwokocha Clara bụ ndị si n'olu ndị ngareme kewata ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ ime na ngagharị o jiri nkeji 30 gata elekere 7. Anyị ga-alọghachi maka ihe omume anyị bụ nzukọ ụmụ Igbo, n'ihi ya agagharịkwala agagharị.